Is to say to somebody here that God is a repeater of ndị pastọ echiri echichi ekperego ekpe gị ewepụkwanụ mma onwe nke o mere ihe ọwụ ha imega ihe n'ụwa a ga-ekpọrọ ndị Nigerian pastors na gị na wo na-emekọ ihe enweghị onye olu ha na-ekwu eziokwu kama gị na onye pastọ ma emekọ ihe ga-aka gị na onye omenala onye a na-arị aka chọọchị. Some of them arụrụ ala dịkwu n'azụ ukwu wevu eziokwu wasị n'ụha ndị pastọ ma bribe ọ dị nke ha anaghị enye. Ugbu a ka ihe ọjọọ ma eto puo mpi na arụ akwa evụrụ arụ a ugbu a His Royal Highness Ide nọrọkwa ha ebe ọ nọ o ma ejigba anya avụ ọ ma avụ ihe mere ya just cool down njinji meji na arụ akwa ihe ha gị gara oge ga-agba njinji meji ya just cool down ndị pastọ ugbu a ka arụ na-arị emere ndị iberibe na-amaghị ihe na-asị pastọ ndị pastọ onye ọ pastọ ya dị desperate like this a pastor ma ebe ọ dị desperate like this onye ewe eze upon ihe ọwa asị o nwere ihe emebiela ihe ebughị ihe niile ahụ mgbe this generation mgbe dị too much enweghị ego onye na-avụ white ụkpọ ya black ịbịa ha special wobịa ha na-arụ a ugbo amatala na ndị politicians anyị amatala na many people agụọ na-agụ ha many people agụọ na-agụ ha seriously ihe wo ma eme wee werekwa ahụ were nnọọ poverty na ewipolize ndị mmadụ onye akpọrọ si enye ha ya ego ozuzuru na-ezuzugharị na ihe mere na Ibom ụnyaahụ ihe ndị a niile ha machakwa nke wee eziokwu once maazị ganye ya ego inye ego ọ ma ekwe maazị ganye ya ego inye ego ọ ma ekwe ọhịa bụ ihe a niile onye vụ uche ego onye vụ 10,000 azị ya n'ahụ ya parị onye vụ 20,000 azị ya n'ahụ ya ịtọnụọ dị against your own brother ịtọnụọ dị against your own sister because of ego. Chineke mekwara anyị ebere mgbe dị too much if not for mgbe ihe a na-eme na-arụ ugbu a ọmeme if not for mgbe arụ niile gara ịpụta nụrụ na one voice si na this is what they want but onye ndị nke akwurugo ebe ndị nke ekwurugo ebe ndị nke ekwurugo ebe nwekwago onye na-ekwu eziokwu onye ọwụla n'ụha dị too much onye hara ga ebe onye nke hara ga ebe. Our governor, thank you. Anyị ahụla anaghị ịzabe ihe bịara mere anyị na-arụ ịbịa dara tradition arụ mebie anyị na-adị ka ndị ngwa arụ na-adị ka ndị ngwa onweghị ihe ọwụla na-aga iti isi ebe ihe ọjọọ ọhịa juru na ngwa anyị na-adị ka ndị ngwa ọghọgam ihe a ịtọ nọ na-arụ dị ngwa. Congratulations Chineke nọ ọ na-abụ ihe niile.